Yes, good afternoon, good evening. It depends on where you're watching me from. God bless all of you. I will confess that so many people are bittered because of the truth. So many people are bittered because of the truth. And most people don't love truth. But I believe God at the end, the truth will prevail. God is my witness. Now, there are some videos, old videos of mine, people are showcasing on Facebook because maybe their mentor are in police custody or something. They are now went and bring my old video 2020, 2021 when I was in Granant. Let me speak it in Igbo so that my people will understand me very well. Ụfọdụ ji maka na akpọrọ nnafu ukwu fajụ ozi na aka nnafu ukwu adị ọcha ma ọ dịrị ọcha wee jee na-ewepụta my video. Do you think na government amara ihe? Ido na government amara ihe? Jee na-eweta video 2020 2021 mgbe nka dị Granant. Let me tell you, nne nna m bụ dibịa nwaanyị eke ka ọ bụ. Nna nne m n'ụmụ oji bụ ọda nwa oke dibịa nya bụ isi mmụọ ndị iru eze nya bụ ife bịa maa m, and God called me to the thing bịa na-azọ m azọ n'ọdụtụ na m enwetara a good mentor. Enwetara m a good mentor and agbabara n'ime somebody ka ọ guide am line. Mbịa ntu a na-egosi m mkpọrọgwụ, mbịa na-egosi m Bible, mbịa na-egosi m mkpọrọgwụ. So I was confused then until 2024 June. God told me, this is not the right way. Come, I will show you the way. Until 2022 or 2024, God said, son, there is no point in all those things. I don't want you to follow that way. And which is, I'm not killing people. I'm not even working for bad people or criminal people. Before you came my house, mma ajugi kedifi neme, okwani nezuri, okwani ebu mmadu, na aka madria, uchi na nekuye. So why people are now bringing that old videos? Let me tell you, I'm not afraid of anything. Government, biabem, fasachi, obona mo kaneme, even say they are free to arrest me. They are free to hold me responsible. That is me. Imam makari government in here. So oboni ne bakwa makana borona yupu. Iya ajugodu chineke aka na yupu afa adiocha. Iya ajugodu chineke jugodu onwege ese onwekwa ike obuna aka gị nwa adịpụrụ ọcha. Kono obuna aka hidi ọcha. Aforo mi fi gene ebe akwa. Ụwa ga-ama eziokwu this year. Maka no, most people are megidon na Facebook, na blackmail, na fighting to bring me down. Mana Chineke ekwero. Owa ga-ama nke bụ eziokwu. Most of them na bring that my old video. So na ndị ụmụ dibịa na-akwụ ụgwọ to damage my image. Instead of you, ịdị na-ekpe ekpere ka ịmalụ nke bụ eziokwu. What am I saying? Onye aka ya na-adịrị ọcha na-ekpe ekpere. Instead of eating a Bible, isi Chineke, I join man at the end of this case, at the end of everything, let the truth prevail. Onyaki at the Ochanyana, or Bridge what my old video. Somebody, Gamon Tonyobo Oloma, got be confused at the beginning. Or less immediately re-mentor, Ganya the guideline. Esin Nabolo or Menana. Mana still alun Chineke unoka. Sena mama me only omenana. Sena mama me alon Chineke unu single-handedly atụrụ moto emeron donation. Onye eze Jesus bụ onye izidi against onye agụ na agwa da appetite. Nara enye na mmia nni ama appetite ịkwa tight ema na onye orike ịbụ. Ijide tight ị na-aga n'ezi fụ onye na-anwụ anwụ wele ga-afụzụ a na-ekwugo tight ọkwa ka nji wee bụrụ enemy. Une emezini ife ọjọọ une eji na mmadụ agwa oke ite ọkwa ka nji wee bụrụ enemy. I thank God na ndị a na-agwa ma ihe be m ezoro ezo
Obu na government bia search ya. Obu na fafo ife afo nse. Na mo kwose. Since 2022, even May 2022. Messi amfuni ikadro no kite. Umu nonsense ya. I remove all of them. Kowasi ifeni na abufu onya. Ne jezi olummili. Olummili akanje kata. Olula siye June. Nene my main page. Olula siye June. Chineke say stop all these things. The Spirit of God says stop all this nonsense. It is time for you to tell the world that is God. Or they come about to obere this thing mem inside that kidnappers them. Spirit of God now saying, I will give you second chance. And this second chance, no Jesus in any power, no Jesus in wiki make a mado, kagozie mado. Then I will never look your way again. So no chomp waketa can so no na nemenka or God. I will never go contrary to what the Spirit of God told me. Also go di nebu mebuta. Jesus Christ is the highest. So una mara eje wobuta video chie je ben wobuta video chie. Una mara eje ifa na afu anya ka na ekwu. The ifa na afu anya ka na ekwu now. Obunu na mara eje wobuta old video je no wobuta ba old video. Old video nyeze ono kike ya agwu. Ye do no obu na eji nna gi ukwu eji. As you claim no nna gi ukwu onye na-enye gi ego, onye itolata unu na agbalu boy because of ego na enye unu. Unu ga-emesikwa nnukwu ode ozu unu na-eje. Unu ga-emesikwa nnukwu ife jikọrọ unu na dentist doctors ya. Because na oh good morning doctor, how are you? If unu ga na-ebe ebere na-asị Chineke, ọ bụ na aka onye adị ọcha, ọ bụ na aka onye adị ọcha, let God prevail. Unu rapi ya jekwa na agbakwa onye unu na-agbagbu mgba ọdụnụ ka Chineke ama mgbu n'ọtọ. Chineke m ga-agbu n'ọtọ na arụ a. Ka unu ra anụso m ọgụ, ka unu ra agba m mgba, ma unu na ndị dibịa unu ha, oresi m onye aka ya dị ọcha ga na free. Onye ọbụla aka ya na-adịrị ọcha n'ebe nnọ amana nata free. Edo n'ụfọ ndị mụ na aka ya echegharịzi. Onwe ka isi mejọ m ibe yọm biko. Nke a ifu nwa ikorobịa foto si na n'iyi oje na-ewepụta vidio ochie ka gịnị wee mezie. Ịrụ na gọọmenti amara nke bụ eziokwu. Gọọmenti bebe nta ọ bụ na fafụ ụmụ nonsense ya ma ọ bụ na mụ na-eme ụmụ that nonsense, they are free to arrest me. Yes, mana ọ bụ na ha bịa ọ bụrụ na eziokwu na Jizọs ka nji aba mba now, no Jizọs na-achị now, then ifere abụrụ nke unu kwesịrị na-ekpe ekpele. Ọ bụ na aka nna ya ukwu dị ọcha, let God prevail. O ife me respect. Not it na onye Jesus unu ga-anọkwa n'ebe unu na-achọ m daa. Unu ga-anọ m ka ụfọdụ si na fa bụ mafian, na fa alụgo nke alụọ nke a. Ị ga-anọkwa n'ebe ị na-achọ onye Jesus nwụrụ. Unu ga-anọ ebe unu na-achọ onye eze Jesus maka Chukwu mmiri elie unu, maka na ọ nwere ife mmele unu. Maka na mekwela alụ wita ọkụ ya, maka na mekwela eji ego ụmụ boys. Ndị content creator ka faju na Facebook na-eme nke a na-eme nke ọzọ. Ọkụ ya? Unu ga na ebe nna achụ m Chineke abụọ unu ike. Olesi m na aka m adịrị ọcha. Ọ bụ na aka m dị ọcha gbaa na mkpọ. Nakwa na mkpọ ka nọ na ya, gbaa n'ide mmiri, gbaa n'igwe. Ọkwa na aka m dị ọcha, ife niile a na-achụ m ifere ga-abụ nke badisi ihe. Olesi m na aka m adịrị ọcha. Olesi m nwoke ebe nsi megide unu wọngwa ọdị ọda. Mana ka unu ra na-achụ m ifere ga-abụ nke unu, enigwe ga-abụ unu ike. Second chance ka Chineke nye m onye enudi n'ime escape na kidnapper dị easy. For onye eji for 4 months nada aga n'ije o mee escape. Sọsọ nke a ga-agwa unu n'aka m dị ọcha. Oh, people onye fukwa ife ọjọọ si na ife ọjọọ bụ ife ọma, ife ọjọọ ga-eme ihe. Ị na-eweta my old video ka gịnị wee mee? Na old video mi na-eweta bụ ka gịnị wee mee ka e wee bịa mee nka ọga onye aka ya dị ọcha ada atụ egwu. Onye aka ya dị ọcha ada atụ egwu. Ka unu ra ifere ga-abụ nke unu. Ka unu ra ifere ga-abụ nke unu. One way or the other. I thank Jehovah for my life. I thank Jehovah for my life. Maka na ife ụfọdụ do bụ ka anụ na onye eze anwụrụ.
If you do double ka no egbu no onye eze. If you do double ka no mana God do not allow. And if you nema mem kamfo kamkwo ife na buru eziokwu. If any na kafade na kidnapper ma, they must surely pay for that. Mandem for mandem na fro. Or Chineke kanda, so help me God. So help me God. So help me God. I don't look for anybody's trouble. But if you look for my trouble, so help me God. Even the Bible says, let the wickedness of the wicked come to an end. So help me God. If you look for my trouble, so help me God. I thought if you gonna be able na aka ogo di ocha ka Chineke menya ka di free. Not ije blackmail man mo set mad maka am one as blackmailers mal one as set up. If I na make come ania. Oje whatever my video 2020 2022 muna government was issue. Oga ndị mmadụ ma ife, even government ma ife. Obuna government the free them, let them come my house and search. Obuna fa for nonsense here. Obuna mo kan emi or sort mo fe dunya ofodo ụmụaka for their testing. Ana monitor monitor. Man obuna emenye obuna aka ma adrocha, they can take man obuna ife ni na ma akusigie na adam emi nozi beside the na akwonso. That's why I face beside her. What I preach now is the gospel of Jesus Christ, nothing more. Nothing more. I'm a woman being. And I'm still a teenager then. Even men at December about 35 years. I will do 35 years this December. On December 7th, I will be 35. I don't rush life. Let the word of God prevail. So also no Jenny able to tell my old video. Video bo. You're wasting your time. Instead of bele. Chineke for monanya we showed mercy. And I will never leave that God that showed me mercy. I will never leave that God that showed me mercy. I will never serve any other God apart from Jehovah. The God who saved me from kidnappers then, near second chance. I just pity for many people. Makana, very soon, even Nakapana the Rocha Potasife. Unnegendibia na no go. Man de be remoto. Ebiziagi moto, what did every moto be in echo? Enough. A manja bomboke, but they go no issue and wait orato. Eating a swallow mother. On your banana to 1 year. Manaka game, man, what if Maggie? Man, what if Maggie? Any bagabunike. Or less manachine can on any babron mother. Let manachine cabrachine can have any pafananzizo. Thank you, everyone. Thank you, all my fans. I just want to clear the air. Now, this video, find out what about video Ochie 2022. Yes. And there's no more like that in there. Even if you have a sort of an agangifa, even if you have no sort of an agangiha, and I can never belong. Mona notice ye, Mona fana notice if and baron of nazu. Most of them got why Namada bezer from me, or say what you were. Faga why Namada bezu kitchenpa, because I chop tagum wood LA. God bless you, all of you. As a young boy, Echoy Ganiru, Echoy Bomado, Obokwan Akage, the no moki, the mobom if I name Ibubo, Mobun nonsense here. Come and surrender to Jesus. Come and surrender to Jesus Christ. Rabugefa Pane Pumakonyeze. Black even a Jesus in Wolikenese. That God in your second chance, or get promote you, or Gazapotagi, or God bless you, or get Meggy Bolo Madu, ever fast and Mambo Madu. Come and surrender to Jesus Christ. Stop listening to them. Come and surrender to Jesus Christ today. And my God will bless you. Stop listening to them. All these blackmailers. Come and surrender to Jesus and it shall be well with you. I salute all of you. Oh, and then I video will be body si charm.
onye eze Jesus nwanne m ekwuzi na ya tabikwudo ọnụ ebe na-asụnya oyiwo. The fear of ndị Operation Udo Gade is the beginning of wisdom. Also Soludo is the beginning of wisdom. Bikono onye eze Jesus anyị agbagharugo na o etabizi na ọnụ etabi ile. Anyị makwori na oje park na ndị otu eke na-agwa okwu. Ịghọtago. Anyị ma na ọha ka na-agwa okwu. Ikwuru okwu mana ịkpụ ha afa. Mana ozi ahụ iziri anwụrụ ọkụ erugoro okporo ntị. Nwanne m ekwuzi na na nchịkọ narị awa anya ahụ maka na ọ nọ n'obere mmiri. Fere na onye eze Jesus na-ekwu the fear of ndị Operation Udo Gade, the fear of Emakaye, but we have forgiven you. Anyị agbagharugo gị mana ihe burukwa pool of Bethesda ahụ ibutere bupụkwa that pool of Bethesda ije na church okay na that is my own suggestion to you. But na often if nwoke tabire ebe nwoke na-ekwu okwu maka ụmụazị ahụkwa ndị mmadụ nwere ike ide ekpere ụmụazị alụkwuru mmadụ ịgba ụdị ọsọ ọfịa na uwezo ka ha gbara na akede ka ọgọnụ. Ọdago bikonu ka anyị dajụọ ọnụ nya I watching this video mkpụrụ obi gbagara nya gbapụsicha m mkpụrụ afọ. Nwanne m ekwuzi na ịtabi ile oyiwo nwa na-adụghọ mma n'ọnụ ịma na-ebie ịma wụrụ n'ike na-ebie ma nya wụrụ na ma ndị Operation Udo Gade ndị agha anụ oyiwo ndị agha anụ Igbo ka ha n'oyiwo. Ịghọtago ị na-ebie nya wụrụ n'ike na-atụ jiri bekee na-atụ ịghọtago ife niile ahụ ka explain oke wee nụ. Nna m ekwuzi na biko ekwuzi na bekee ụwa gbara bekee bịara aba bekee bịa ya na biko nụ mkpụrụ obi gbarịsichara m. Biko nụ ka anyị gbaghara na onye eze Jesus. I feel like crying. Asụ nwere nwanne m ịtabi ile. The fear of ndị Operation Udo Gade is the beginning of wisdom. Then the worst fear is 6 million or 20 million or 6 years imprisonment or both. We understand. Because ka anyị gbaghara na onye eze Jesus donu ka anyị gbaghara na onye eze Jesus. Ka anyị gbaghara na onye eze Jesus. Ka nje fichasị anya mmiri m ọfụma.